Gọọmenti Anambra State ekwugo na ọ ga-ekpupe amụma ọkpọrọ Buy Yourself Old Age Project mgbe na-aga ete aka ba mma a ga-eji wee kepụta ebe a ga na-elekọta ndị okenye nakwa ndị ụwa na-atụ n'ọnụ. Gọvanọ Chukwuma Soludo mere ka amata nke a na St. Joseph's Cathedral Ekwulọbịa n'oge mmemme iji wee merube ọgbụgba afọ 5 nke eji wee kepụta Diocese Ekwulọbịa. Onye ụlọ site na obi gọọmenti bụ Ejike Abana gara ebe mmemme maka ọrụ anyị ka abịa ihe si wee gaa. Ya bụ mmemme iji wee chịkọta nkwado maka iwepụta ebe a ga na-edosa ndị mere okenye na ndị ụwa na-atụ n'ọnụ bụ nke Diocese Ekwulọbịa na-achịkọba. Gọvanọ Soludo mekwara ka amata na ọchịchị ya nwekwara ụdị echiche a n'obi n'ihi na ha enwetala ala ebe a ga-amalite ya bụ ọrụ. O kwuru na ineta ndị okenye nakwa ndị ụwa na-atụ n'ọnụ anya bụkwa isi sekpụ ntị na ọchịchị ya. Onye bishọp nke Ekwulọbịa Peter Cardinal Okpaleke kenere Chineke maka uto nke okwukwe na ya bụ diocese wee kwuo na Chineke na-anọnyere ndị nke ya ọbụnagodi n'oge COVID-19 mgbe ewubere ya bụ diocese. Mmemme a bụ nke ndị ama ama nke gụnyere onye isi apụga na Nigeria Barrister Sly Ezeokenwa nakwa onye na-azụta na Ihiala Federal Constituency Honorable Pascal Agbodike na ndị ọzọ ga bịara.